ajụ ya ajụ were eri bụ ya butere arịagharịa were ahụ mana agbụsị gbazikwana ya ala ya na onye abụrụzine nwanne a sịkwa m ihe ata n'iji wee sị na ọ banye n'ịchakasị anya na ya mazikwa onye bụ onye ntị adịkwa onye ahụ gị na ya na-anọtụbeghị afọ abụọ maọbụ atọ dịrị gawa ọsọ onye ahụ ya bụrụ ezigbo enyi gị nwoke ọsọ onye ahụ ya bụrụ ọmarịcha enyi gị nwaanyị ọsọ onye ahụ ya bụrụ di lụrụ gị alụ maọbụ ya bụrụ nwunye ịlụrụ alụ oge ọbụla iji hụ onye ahụ ahakwana onwe gị aka ewekwana onye ahụ etu isi ewebu ya mbụ wee ruo oge ịchọpụtara onye ahụ ghọziri ma ọ ka bụkwa onye ọ bụ mmadụ na-aghakwa agha gbanwee ghọzikwa ihe ọzọ chere ka m gwa ọgwụ ụkwụ n'ala ka ị mara ebe m si abịa Kingsley hapụrụ nwunye ya na ụmụ ya abụọ gaa na steeti ọzọ gaa biri ọ na-eme ọgụrụ zitere nwunye ya ego ka ọ na-elere ụmụaka anya na steeti ahụ ọ nọ n'anya ihe karịrị afọ abụọ mana ọ batabeghị ụlọ o nwere otu nwoke nọ na steeti ahụ na-eri ego ọfụma o mete nwoke enyi ha abụọ na-adị na mma Kingsley na-agwa nwoke anya gosi ihe a na-arụ ya kwụnye ya n'ọkụ nwoke a na-eme ka ọ na-akọgharị akụkọ ahụ akọgharị Kingsley aka na-enye ya nsogbu o wee kpọọ Kingsley otu ụbọchị o were sitasịara ya ihe ọ ga-eri ịma na ọ na-agbakọrọ ogbenye ihe eji abụ ọgaranya ọ sị ka ọ ha etu aha na mbụ ọ kpọrọ Kingsley gaa n'ebe nwa nọ ihe erere Kingsley ọ ga-eji abụ ọgaranya bụ na ọ ga-ebetere nwunye ya Kingsley jụburu na mbụ maka ọhụ nwunye ya n'anya ọ bụ nwoke ahụ o metere enyi bụ ihe na-etu unu ya gwa ya na nwaanyị juru n'iro na-eme ọhụrụ onye ọzọ ka nwunye ya mma Kingsley echecha pịachie sị na ya ga-eme ya maka na etu nwoke a si eri ego na-amasị ya o wee banye ụgbọala wee lawa ebe nwunye ya bi ka ọ larụrụ nwunye ya kpọm ụmụnne nke ya nwa si ha na di ya batara ụmụnne ya ndị bi nso abịarute egotesi ihe eri ya nwa ụbọchị ahụ ndị nke ọzọ ala nwa mana nwanne ya nwaanyị bụ nke sị na ọ ga-ehi ehi na o echi ka ọ lawa ọ na-eweta aka n'abalị ericha na nri abalị nwunye Kingsley ekupụta mmiri ọ ga-aṅụ n'ime ndụ ụra dewere elu tebụl maka na ọ na-aṅụkarị mmiri n'ime abalị ka o dewere mmiri ahụ dị n'ala na-ehi ụra Kingsley akwụghere nke ọ kwụghere wunye n'ime mmiri ọ bụrụ sị na ya pa bụrụ ihe ọbụla mmadụ ama ehi ketana nwe na nwaanyị ekuli n'ime abalị ntu o si ekuli bụrụ mmiri ahụ o dewere elu tebụl ṅụọ ọ ṅụọra ya ga dị n'ala ozugbo ahụ ụkwara amalite kwaba ya o nweghị n'ihe o chere onye ya na di ya bi onye di ya lọtara ụlọ ọ kwagide ụkwara ekwe nkwụsị nwanne ya nke dinana na guest room esi ebe ahụ mapụta na-ajụ gịnị na-eme nwaanyị ekwezi ekwu okwu ụkwara ekwe ya kwuo okwu ọ kwagide ụkwara bido gbọnwa ọbara esi ya na ntị si ya n'anya si ya n'imi na ọnụ na-apụta egwu aba nwanne ya nwaanyị n'ahụ ọtụtụrụ ekwentị gbawa ụmụnne ya tupu a na-eme ka o wee kpọọ ya ego ụlọ ọgwụ nwaanyị nwụọ n'ụzọ ụmụnne ya na-asọspekt Kingsley mana ịhụ Kingsley nọ quiet ị gaghị ama na ọ ga-emenwu ihe a ajụọ ya ọ sị na ya dị confused ya nwaghị ihe mere ike akwụrụ ọtọ gwuo onye ọbụla ahụ ọjọọ onye ihu na onye azụ oyi anya mmiri ya na-ehusisi akwa na-arị ibe ya elu ụmụaka ka pere mpe o nwere ihe a ga-eme maka na eji nwoke n'aka ụmụnne ya eburu nwaanyị gaa tinye na mọchụarị were aka ha were tali ha bụzi ihe na-agbaru na mọchụarị n'ozu ahụ mara ka ọ dị wee ruo mgbe a dọnyere ya n'ili enye Kingsley ohere iji mee ihe o bu n'obi ozugbo a kwachara ozu Kingsley ekwezi apụ egwu ekwe ya laghachi n'ebe obi bụ ajọ ya ọsị ka ọ nọrọ ebe a lere ụmụaka anya mana ụjọ ji ya apụbene ọnwa isii na ụmụ eji wee kwacha ozu Kingsley ebidozie na-ekopụ na-akpazi agwa ka ihe na-apụ apụ ọ nọrọ naanị ya ọ na-atamụ na-akọ eri obi ya ezughị ike o mesịa wụrụ na ya kwupụta ihe o mere ịmara onwere onye ga-eme egbuo ị gaghị enwe ezumike ruo mgbe ị kwupụtara ihe i mere ọ ihe mere Kingsley ọnwa abụọ ji ekwucha ihe a ọ bụrụ onye nwụrụ anwụ ha wụsara ụmụaka ala ụmụnne nwunye ya bụzi ihe bịara kpọrọ ụmụaka o wee bụrụ ihe akụ nke ụwa na oke ọchịchọ bụ aga onye nọ ebe ọ na-anọ ya na-agụ ya gee m ntị onye na-ahụbeghị kemgbe afọ abụọ maọbụ atọ dịrị gawa gbaa mbọ mara ihe o ji wee bịa mana ihe dị na akpa ahụ ekebiri ọnụ ka ọ hapụ ịbụ ejiri anụ nata ya bụ oke nkịta ewere mma ihu abụọ kpọọ onye ụbọ n'ahụ ọkwa ya ka o ji abụ mgbada zuo ahụ akpụkpọ anyị koro na be dị nta ntị adịkwa ya gazie